Ya nwoke mụ ụla ka ị na-alalụ. My guy. Ya na-eme. Nna nke na-alahụ ụla na-efe da ka ị na-emi. My brother, enweghị m nghọta. Nna gbaa mbọ ka ị na-aghọta ife o. Ihe mere m na December last year. My brother, another December na ha elu. Olubegokwa. Esikwana na aka nọ na aka gbapụrụ Easter gbapụrụ aka gbapụrụ December ọ bụrụ oge ọzọ elu ka nwanne. Ka ya chọkwa ife anyị eme. Ihe anyị eme dị ka aga. Ka ya chọọ ife anyị ga-eme. Ọ bụrụgodu job anyị na-ebu. Ihe ọbụla ife anyị na-eme ọ bụrụgodu serving medicine anyị na-eme. Nna m ihe ọbụla ebute for example now ọ bụgoro 100 naira ka anyị na-esave every day before December ọ ga-awọkwa nnukwu ihe anyị were ya mee ya iche ime for example ya na-anya ka ngosi gị ife for example ọ bụla m pay 500 naira taa dosi ya tinye na save butekwa echi another 500 naira tinye na save ọ bụ 1000 cheke yo na 366 days arụ na-agba zero ọkwa nnukwu ego ọkwa ntụtụ ka akpa ji eju onye akọbikuba na-megide rụkasịa họteelụ na the whole Africa. Nchigodo ego m na-akpa n'anya adịrọ ya mma. Onye akarịrị obi Imani megide wee zaa ya Imani. Ọ ogbenyere nye ego nsogbu. Mmedoro 554. Ịma ebe ndị a bido. Ịmala ebe ndị a bido. Ndị akọgolo ya aka ụwa fa. Achọrọ m ego a n'ukwu. Achọrọ m ya n'ukwu. Zero wa gee ntị nwoke ọbụla nwekwa ebe ọ nọ wee bido. Nwoke ọbụla nwekwara ebe o si wee bido. Ọkwa ekọlụ ya nke ọmalụ. Ego nwere fene je bank. Enwere m time nwanne ka mụ amapụ je chụọ Igbo. Jee chụba onwe gị. Yọtago nọrọ dị ya. Akpọna m. M ga-agbalị ife m. Nnukwu. Mmedebe 500. Debe 1360. A na-enwe ọ bụrụ onye nwere enough na-edebe obere nwanja nka ka mmadụ ka save ka agụrụ gbuo m. Na gabia ebe a. Yoba sisi kokotara ya da ka yi obi. Ero bi dolofu. Sisi kokotara ya da ka yi obi dolofu. Sisi kokotara ya da ka yi obi dolofu. Kasi nwayo ni adọta makwa. Sisi kokotara ya da ka yi obi dolofu. Ji nwayo. Kedu na ebe ya? Sisi kokotara ya da ka yi obi dolofu. Sisi kokotara ya da ka yi obi dolofu. Ya nebo. Ya nebo. Ya nebo. Ya nebo. Sisi kokotara ya da ka yi obi dolofu. Dai mo oge. Dai chere na. Mkpụ na yemekwu ihe mara ya. Kedu yo nna m? Keyo, ka na-eme. Sisi ya kokotara ya da. Yi na nefu. No bro ke ya be kokotara. Keru uwe ofu aji ya anụ nwanna agwa gị ka ekwesị ka anyị chụba Igbo. Ka anyị chụba Igbo nọma ka esi achụ ya. Nọ ntụtụ ka akpa ji eju. 01 ntụtụ ka akpa ji eju. N'etiti onye emerụkọ ma ha ebe ya ngwa calculate niile a calculate ya calculate niile a calculate efe niile ozu ihe niile kwu na ya da calculate agba m ego 50,000 ngwa kpaka nọmba mere transfer ọ ya 11 ọ gago hapụzi ya ọ gago cheke phone gị hapụzi ya na ọ gago cheke phone gị hapụzi ya zero ụwa moto your brother there iya moto ọ from ntụtụ a 1 naira anyị fụrụ ngwa gị ka anyị na-esave ka anyị ji nwanyị na-eme ya ebe a ka anyị gote moto a and ọkwa ihe ndị ọzọ m megasị alụgo m ụlọ from 1 naira ịfụ na-esave from there ka anyị wee na-achieve all this success agwa gị ntụtụ ka akpa ji eju ịmanye elu ihe amatụ anyị ozugbo mana iji nwanyị na-alị iligoro ka sustain ọha you can sustain the height ọ bụla ị nwetara onwe ị ga-sustain onwe zero ụwa bịa ka iji nwanyị je chụba Igbo ka esi achụ bịa ka ntinye gị n'ife m na-eme buy moto zero ụwa buy moto n'efe a na-edisgrace gala ihe n'efe a na-awụ gị naanị iwe meet up na the same day ọ bụrụ m ọgbọ m na-agba moto ka igosi na they have arrived n'efe a na-eme gị n'ọgbọ my brother bụrụ obere ihe zero ụwa ọga m hapụ nka nke omume anyị na-eme nna hapụ nka nke omume na-eme